Akwanyama Ezikiel isi nke 13. Okwu Jehova wee ruo m ntị sị, nwa nke mmadụ, bụ amụma megide ndị amụma Izrel ndị na-ebu amụma. Gị si ndị na-ebu amụma si n'obi ha pụta, nụrụ n'okwu Jehova. Otu a ka Onyenwe anyị Jehova sịrị, ahụ dịrị ndị amụma nzuzu, ndị na-ejeso mmụọ nke ha na ihe nke ha na-ahụghị, dịka nkịta ọhịa n'ime mkpọmkpọ ebe ka ndị amụma gị dịworo gị Izrel. Unu arịgoghị na ntipụ, unu agbaghịkwa ogige nye ụlọ Izrel iguzo n'agha n'ụbọchị Jehova. Ha hụ ọhụ efu na ịjụ ase ụgha, bụ ndị na-asị, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, ma Jehova eziteghị ha. Ha wee lee anya na ha ga-eme ka okwu guzosie ike. Ọ bụghị ọhụ efu ka unu hụworo, ọ bụghịkwa okwu iji ase ụgha ka unu kwuworo, mgbe unu na-asị, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, ma mụ onwe m ekwughị okwu. N'ihi nke a ka Onyenwe anyị Jehova ji sie otu a, n'ihi na unu ekwuo okwu efu, hụ ọhụ ụgha. N'ihi nke a, lee, mụ na-emegide unu. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Aka m ga-adịkwa imegide ndị amụma ahụ, ndị na-ahụ ọhụ efu, ndị na-ajụkwa ase ụgha. Ha agaghị adị n'izu nzuzo nke ndị m, agaghị edekwa ha n'odide akwụkwọ ụlọ Izrel. Ha agaghị abakwa n'ala Izrel. Unu wee mara na mụ onwe m bụ onye nwe unu Jehova. N'ihi na ọ bụ n'ihi na ha ewezugawo ndị m, sị, udo, ma udo adịghị. Ndị m ahụ na-arụkwa mgbidi na-adịghị ike, ma lee, ha na-ete ya nzu. Gị si ndị na-ete ya nzu na ọ ga-ada, oke mmiri ozuzo nke na-ezobiga oke ga-ezo. Unu onwe unu kwa, oke akụ mmiri igwe ga-ada, oke ifufe ga-agbawakwa ya. Ma lee, mgbidi ahụ adawo. Agaghị asị unu, olee ebe otite ahụ nke unu teworo? N'ihi nke a ka Onyenwe anyị Jehova ji si otu a, m ga-ewerekwa oke ifufe gbawa ya n'ọnụma m. Oke mmiri ozuzo nke na-ezobiga oke ga-ezokwa ya n'iwe m, na oke akụ mmiri igwe n'ọnụma m, ime ka ọ gwụsịa. M ga-akwatukwa mgbidi ahụ nke unu teworo nzu. M ga-emekwa ka ọ daruo ala, unu kpughepụ ntọala ya. Ọ ga-adakwa, a ga-emekwa ka ọ gwụsịa n'etiti ya. Unu wee mara na mụ onwe m bụ Jehova. Otu a ka m ga-emezu ọnụma m n'ahụ mgbidi ahụ na ahụ ndị teworo ya nzu. M ga-asịkwa unu, mgbidi ahụ adịghị, ndị na-ete ya adịghịkwa, bụ ndị amụma Izrel, ndị na-ebu amụma banyere Jerusalem, ndị na-ahụkwara ya ọhụ udo, ma udo adịghị. Ọ bụ ihe si n'ọnụ Onyenwe anyị Jehova pụta. Ma gị onwe gị, nwa nke mmadụ, doo ihu gị megide ụmụ ndị inyom nke ndị gị, ndị na-ebu amụma si n'obi ha pụta. Gị bụ amụma megide ha, sị, otu a ka Onyenwe anyị Jehova sịrị, ahụ dịrị ndị inyom ndị na-adọkọta ohiri isi n'elu nkwonkwo aka niile, ndị na-emekwa akwa mgbokwasị nye isi onye ọbụla ka ogologo ya aha ịchụ nta mkpụrụ obi mmadụ. Ọ bụ mkpụrụ obi niile nke ndị m ka unu na-achụ nta, meekwa ka mkpụrụ obi unu nwere dị ndụ. Unu wee mee ka m ghara ịdị nsọ n'etiti ndị m n'ihi nju aka ọka balị na n'ihi iberibe achịcha, ime ka mkpụrụ obi nwụọ, bụ ndị na-ekwesịghị ịnwụ anwụ, na ime ka mkpụrụ obi dị ndụ, bụ ndị na-ekwesịghị ịdị ndụ. Site n'okwu unu ga-agwa ndị m, ndị na-ahụ okwu ụgha. N'ihi nke a ka Onyenwe anyị Jehova ji si otu a, lee, mụ onwe m na-emegide ohiri isi niile unu, nke unu onwe unu ji achụ nta mkpụrụ obi mmadụ n'ebe ahụ dịka anụ ufe. M ga-adọwapụkwa ha n'ogwe aka unu. M ga-ezilagakwa mkpụrụ obi niile, bụ mkpụrụ obi unu onwe unu na-achụ nta dịka anụ ufe. M ga-adọwakwa akwa mgbokwasị niile unu, napụta ndị m n'aka unu. Ha agaghị adịkwa n'aka unu ọzọ ịchụ nta ha. Unu wee mara na mụ onwe m bụ Jehova. N'ihi na unu ji okwu ụgha mebie obi onye ezi omume, ma mụ onwe m emeghị ka o gbuo ya mgbu, na n'ihi na unu mere ka aka ya abụọ nke onye na-emebi iwu dị ike, ka o wee ghara isi n'ụzọ ọjọọ ya lọta, ime ka ọ dị ndụ. N'ihi nke unu agaghị ahụkwa ọhụ efu ọzọ, unu agaghị ajụkwa ase ọzọ. M ga-anapụtakwa ndị m n'aka unu. Unu were mara na mụ onwe m bụ Jehova.